onwere onye nwere ike irinwu ji. Ọ bụrụ na akpọrọ ji, onwere onye nwere ike ilenwu ji n'afịa. Na-akpọ ji, achọrọzi m ịkọwa ya ma nke a na-akpọ ofo na-abaghị asụcha apịpịa maka ji bụ nnukwu ibe n'ala Igbo. Ife anyị ji wee bịa ebe a taa wee sị na ndị nri bụ isi na Umunri na-akpọ ji vat nọ n'isi ibe niile. Nọọ mgbe anyị kwu na anyị akpọ ji, ebe a na-akpọ ya bụ ọnwa asatọ ka eji akpọ ji. Ofu izu ụka n'ọnụ ndị oyibo bụ 7 days. N'ala Igbo a na-akpọ 4 days. Anyị na ndị oyibo nwere ofu ibe mekiri 28 days, a na-akpọ ya izu isaa. So n'ọnwa asatọ ọ dị 8 months Ọgọst ka ndị nri ji eri ji, mana emechezi ụmụ nwanne wee bugharịa ya wee sị ka nwanne ọbụla wee je na-afụ nke ibie na-eme, anyị wee na-erie n'oge dị iche iche. Ọ bụrụ na igwe awara ji, onwere onye nwere ike irinwu ji. Onye bụ Igbo bụ Igbo ma ebe a na-akpọ na a na-ada nra. Ụbọchị a na-awa ji, sọsọ tata Igbo bụ Igbo nwere ike ịfụ ebe igwe riri nri n'ilo. Ọsọsọ taa unu nwere ike ịfụ igwe wee were ji tii n'ọnụ ya. Igwe na mmadụ anaghị erikọ, ọba na ndị mmụọ na-erikọ. So n'ọta ka unu ya afụ ka esi akpọ ji, fụ ka esi erie. Nwa elere ji a tii n'ọnụ m, South Africa niile na-eyire ji. Ụmụnri kwenu, kwezuonu. Iwe jiri ya igwe wepụgbo ibe n'anụ. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, biko na onye ọbụla gee ntị, onye ọbụla gee ntị. Isere ndị ejecha agwụ a, prọfesọ na-abata ị na-eme mkpọtụ. Biko si ma eri ọnọdụgodo abụ nze dị okwu akpọbụghị ya mana unu mara oku na-akpa ya na History has been made, and why you see most of us here today is that we want to continue. Oyibo kọwara prọfesọ asị unu amara ekwu na ọgbọ na-agwa unu okwu ịchọ ọkwa ịma Nepal na anyị enwegwo prọfesọ n'obodo a timazi ya. Biko ndị mụ na ba na-eje ozi ebe a. Chairman Nigeria Union Western Cape, onye ndu ndị Igbo n'onwe ya, the Queen of Kosa, distinguished ladies and gentlemen, I greet you all. Today is a great day in the life of Igbo people in South Africa. There is something you people don't know. There is something you people don't understand about what is happening today. History is being made. History has been made. And why you see most of us here today is that we want to continue in this fashion. We want to continue doing
prọfesọ Babetebe asị na abụ nze bụ okwu prọfesọ na oriakụ ya na-agbagote ọ na-ekene gọvanọ ndị Anambra steeti na South prọfesọ tụrụ n'Igbo Igwe ekenekwa ọ prọfesọ ụzọ Igbo kenere ndị Igbo kere n'ụlọ kere kwesị ụlọ biko a sị nọ anụ ji eze a n'elu ma osisi na-enu inu awụ ọnụgo rinne maka mkpọtụ a na-eme ebe a mana ọ dịka n'ọrụ ndị mmadụ ka a na-agwa a sị na a na-agwa ntị ọmụ na ntị anụrụ ebe n'isi tesie achọ m ka bifo a na-ekwu ife na-ekwu ka m nwere ohala wee kelee ndị nri maka na igbo oku adịrị izi wee na-ekene fa kafa jide kafa ji maka na iri ji bụ mmemme a na-eme n'ala Igbo niile dum enwere ndị obodo nọsi ebe a fe nwere nzukọ ma si ya bụrụzie igbo okike echi mana ndị ili nwere nzukọ anyị nzukọ fanwa sie ike nzukọ ụmụnne na nwanne ka wee nwee ike ọganazi wee gbaa oke wee na-eri ji edoro ebe a taa wee na-ekerekwa n'ụzọ pụrụ iche wee na-ekerekwazi onye ọbụla n'ebe a ọ kasị ndị na-ege ntị n'ife a na-ekwu na mmemme a na-eme ewe na-amụta ife a sị na onye malụ ndị nze na-ebu nze amalụgo ndị nze enwee ndị na-ebe a paghọtara ife a na-eme ịkpọrọ ha ụnụrụ ha bụ ka a bịa lie nri ṅụọ mmanya nwee ndị na-ebe a mana ife a bịalụrụ ka omenala Igbo si wee dị ka esi eme ya ewe na-amụta ife. My name is Madam Gold. I'm the cook for today, and we have this is what we call African salad. In our native way, we call it abacha. Then this is bitter leaf soup, of which we call it onubu soup, and we also have jollof rice. Jollof rice. This is egusi soup made by melon. And this is the yam we are talking about that we are celebrating today. This is that yam. This is the way we do it. This is pap. And a lot of them, salads, fried rice, meats. This is meat. We call it kanda. My name is Melita. Now I'm making the food. And then this one is a dombol. And then this one is a mayonnaise with a tuna. And then this one is a vegetable. And this one is a chakalaka. And this one is a lettuce. The other one is a sauce. Yes. Thank you. Every entertainment must start from the high table. That is where we started the function from. We must continue on that. Oh, Tega. We'll get them money, Mamma. Okime no. Manalbana Ganabo. Oh, Tega, Dalo. Ijiru, Arize, Buko. Arize, Otega. Otega, Naga State.
ote ga na-agụ aka na ala ọya adịghị na mma. Izu ọbịa akwa ndị ọgọ m. Biko ndị Abịa steeti erutego. Ndị Abịa steeti erutego. Egwuchalụ biko, egwuchalụ obere oge. Igbo bụ Igbo nwoke ahụ. Ndị nwe wepụzikwa nụ. Biko, eji m afa ndị Enugu steeti, Western Cape, wee na-asị Umunri na ife unu na-eme dị ndị Igbo mma n'obi. Unu na-erepresent anyị accordingly. Wee na-asị udo dị n'unu. Biko, nke next year ya karịa nke this year. Ndeewonu. Biko si kụọlụ chipo ka e wedebe aka. Onye nwadu ndị Enugu steeti.
On behalf of the monarch, I'm a member of the Igbo national coordinator, Chief Charles and the Chief. Igbo people, the monarch. Igbo kwani, Umunri kwani, Igbo kwani. Our lovely Igbo, his royal father, MC Wongwo, Igbo 2 of North. Nekele Igwe Enugugu, we love you so much. I want to know when Nekelekwa or Nezebereba. When Umunri, the first in history in South Africa. The only people who invite original Igwe, original Igwe. From Ali Igbo, every Igbo bidoro. Baba Waji Loboda. I want to know the Monaco Foundation. Ndena Kodomo Kojishi Nigeria. I work with leadership in Nigeria. Gabrina Walizi. Nigeria Geno! Nigeria Geno! Monaco! Monaco! Monaco Gaigeso! Anyị arasị na anyị atụrụ anya na ụlọ ya abịa maka na anyị mana adị mma anyị na ụlọ agafekwara ezi oke ọ sị mere gara anyị na-asụ ụlọ daalụ ndị Monaco udo dị n'ụlọ a sị na ofe na eze ka eze gụile eletrik ọkụ ndị oyibo mmadụ asị na ofe eze eze eri emebe na ọbụ ịma na mmadụ chaa etu onye eze wezi ndị agha na-achị because I don't know last night, up another. I was thinking, Rosa, I was saying, nobody ever won't invite. One of us about it tonight. Because they're going to know. You want my Okay, Chala.
ụdị pụrụ iche. Prince, daalụ nne. On behalf of the Umunri Welfare Association here in Western Cape, South Africa, I welcome you. Thank you. Could you please introduce yourself to us? His Royal Highness Igwe Chijioke Nwankwo Osofia II, as a Nofia Umunri, an ancestral father to all Igbo. You're welcome, sir. We can understand how tight your itinerary is as a traditional head. That's notwithstanding, you took out your time and you're here with us. Could you tell us how important this event is? The important is very, very important. It's excruciating because our culture is depleting. With time, most people don't know their left or their right or their origins.
country, a town with our cultural heritage is a slave or slavery. And everybody knows that slavery has been abolished long time ago. So you must know where you come from. So this visit is quite important. Thank you very much, sir. One of the highlights of this event is to showcase the rich cultural heritage of the Igbo people of Nigeria. How distinguished, how spectacular is this cultural heritage of the Igbo people of Nigeria? Well, I just became the traditional ruler about 19 years ago. I'll not be able to claim to know everything, but I've gotten up to 900 years of existence of the Umunri people, which I'm part of. It is very imperative that one understands that the Igbos were the first settlers in Nigeria. They started from Ife and went all the way to Enugu. From Enugu to Umunri. For quite some time, we've been having a lot of biases. We've been having a lot of arguments because the Nri people always go with the slogan, Nri bụ isi Igbo, Nri bụ isi Igbo. For the benefit of doubt, I would like you to justify this slogan. Well, for avoidance of doubt, there's no need. Nigeria was colonized by Britain, and if you go to British library, it is quite easy for one to just go there and look for NRI clown/Igbo. Then whatever you see there, or you can visit me, and now I'll give you books going back to when the Portuguese came to Nigeria. I have a book that says that prior to colonial days, before the Oba of Benin can be crowned Oba, he must go to the Ezenri, not seeing the Eze himself, but one of the other titled men, to get an offer, which is the symbol of authority, before he can become the Oba. So as the Delta people, a lot of them, and rivers, the Igbo heritage goes as far back as 1,000 years ago, or 600 years BC. Wow. Wow, it's really been a long time, sir. So the Nri people claiming authority, not really authority, but they piloting the affairs of the entire Igbo community is not a privilege, it's a right. What do you think? It is a right. Let me give you one example that will clear the air. There was a land dispute between Nofia and Umuogbu. So the people of Umuogbu went to court and said that the Nofia people came to Nofia. This thing went for about 5 years until I came back from the United States as the traditional ruler. So I asked my people, go back to London. When they went back to London, they gave us a certified copy that Umuogbu was relocated from Oka to Nofia's land, and the judge gave us judgment right away. It is a record that anybody in doubt must go to Oka High Court and obtain. That will help anybody who is in doubt to obtain this. This argument has gone up to the governor of Anambra State. There's a clear, unambiguous doubt that the Nri people are the first Igbos to exist, followed by the Arochukwu people. But somewhere along the line, Arochukwu was gotten out. Eri is the main ancestral father, spelled E-R-I of Nri, who is supposed to have had 5 wives, but one didn't make it. So that's why he had 4 offsprings. And in agriculture, you cannot marry, because some people ask, why did everybody marry their sister and have children?
you can't marry somebody unless after 5 generations. That's when you'll be able to marry another person. Do you understand what I'm saying? Yes, Because if you don't, I can expatiate more. It's okay, we really understand what you've said, sir. Come to talk about the Iliji 2010. The Iliji means the New Yam Festival. It's a big event